Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ, gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ, gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa jaja, ndị ụka erighị anyị front and back, ndị oche eri anyị front and back. Frọdes kara aka ghọrọ ụmụ Igbo, si anyị rapụ nke anyị na nke fe ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, okwu na ụka bịakwa. Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji were awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na social media platforms ma ọ bụ na eziokwu TV, kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Oraifite dị na Anambra steeti. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, abụ m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ more you should know about Agwu. More you should know about Agwu. Ọtụtụ ihe ndị ọzọ ikwesịkwara ịma gbasara Agwu. Ọnya bụ isiokwu anyị. Mana bifo anyị gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ ụgwọ ọnwa ọbụla nke ọnwa Jun ka na-aga n'iru. Ị ka nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebara ya na ọrụ mmụọ anyị na-alụ ma ọ bụ n'afọ anyị na-agba na tempụl. Ihe akpa aja mbuli elu aja ịpụta ihe anyị malitere ịchụ aja close to 3 years now. O nwere ndị na-esonyere anyị na aja since anyị malitere ịchụ aja till date. Yes. O nwere ndị na-agba every year ọbụla, January ọbụla, ha ebu ko throughout the year ka ha dị sure na ha skip every 1 month. Imirikite ndị mmadụ esigo na aja bunye ndị mmadụ enu, mana you know why? You know what? Anyị anaghị eshow ihu ọrụ na social media, anyị anaghịkwa eshow testimonies. But I can tell you n'ike dị na aja a na-achụ n'igwe, maka na igwe bụ ike. N'isi ụtụtụ a ejegori m na tempụl chụọ aja, tụọ ọfọ, kwubie okwu n'isi ndị niile sonyere anyị. Ụbọchị nchịkọta ya, anyị na-egoro ihe ọnụ na-eri n'aha mmadụ niile, jee na mmiri, jee chụọrọ ndị mmiri aja, mee saraka, gbagotazie na tempụl chụọ aja to entities of powers n'afa mmadụ dum, chụọ aja ihe mekwazie saraka, jee n'ebe nchụaja gbuo ebunu ma mee saraka n'aha mmadụ dum. I can tell you n'ike dị na aja a na-achụ n'igwe. Yes. Nke ọzọ nchọzi ka ị ghọta bụ ọ bụrụ na ị chọrọ isonye na aja ma ọ bụ na o nwere ajụjụ ọ bụla ị nwere na aja na nkụzi ya anụta, send ya m meseji na WhatsApp 08057837672. I repeat 08057837672, ma ọkwa 08138243871. I repeat 08138243871. I nwere ike isonye ya bụ aja. Ihe ị ga-eme ime token donation to the account number. Ịchaachị m na WhatsApp, agwa gị other details I need for you in order to book you.
I nwekwara ike iso na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebe ya. Ka anyị gabazie n'iru. Ọkwa ọzọ bụ nna achọ ka mma bụ I'm inviting the pastors, the bishops, the general overseers on a debate on anything against ọdịnala Igbo. Ọ bụrụ na ife ilu na o nwere nkụzi na-akụzi ebe a, ife ilu na ọ bụrụ eziokwu, come for a debate. Yes, you are not paying anyone any money. You will be shown on Eziokwu TV. Eziokwu TV is a free-to-air channel. Then all other social media platforms will be on. You go live. Yes, I challenge you for a debate. I wouldn't feel na maybe anyway Christian. Anyway something. If you feel that Christianity is better than ordinary Igbo, come with your facts, because the whole world, our viewers, will be the judge. If at the end of the day, the viewers say not going away, majority of the viewers, then you go home with a gift. Then I get money. So in I know the name, but what can I share about it? Isiokwu anyị ji wee bịa bụ ihe anyị ji wee bido ọdịnala Igbo channel a bụ ka anyị kọwalụ ndị mmadụ ọtụtụ ihe gbasara ọdịnala Igbo. Ọtụtụ ndị mmadụ ji ehere ụzọ maka na ndị anyarị bịara wee nye ọdịnala Igbo anyị bad name. Yes, wụndapụwa ihe anyị ji wee dị ebube. Kpọọ ọdịnala Igbo anyị aja afa dị iche iche. Ya ka anyị chọrọ ka anyị kọwalụ ndị mmadụ ihe dị iche na capital B na Ọbanama. Ordinary Igbo spirituality adro fetish. Igbo spirituality abụrụ ihe ọjọọ, ọ bụrụ egwu ọgwụ, ọ bụrụ ya. Igbo spirituality bụ spirituality na-promote live and let live. Kwenyekwara na ọfọ na ogu, kwenyere na mkpụrụ ọbụla onye kụrụ ọ ga-aghọrọ. Igbo spirituality kwenyere na-enwere ụmụ mmụọ dị na-ejere Chukwu na mmadụ ozi. We often call upon them to assist us. Ka ha buru ahịhịa anyị bujie na ana mmụọ ebe a ga-anụ ahịhịa anyị. So we believe in the intercessions of the elemental beings and the entities of powers. That does not make us idol worshippers. Yes, that we pray before an altar or a symbol does not mean that we are worshiping those symbols. No. Those symbols is here the bell. Cover here, eja control the power of mind. Yes. Because those symbols, even na bochie, na book of Numbers, imagi here mere ebe ahụ. Ebe a gwara ụmụ Izrel hapụ agwụ. Bụrụ na ha na worship agwụ. So isiokwu anyị ji bịa taata bụ ihe gbasara agwụ ka anyị fesi, ka anyị chọọ ifesi taa. Anyị wee kwuo na mmadụ ọbụla ekere eke n'ụwa nwere purpose why the person was created. You and me. We are here on earth to contribute our quota to mature and become better human beings. Ka anyị wee nwee ike isonye n'otu ndị ichie as matured human spirits. We are not here on earth to be spectators. No. We are here. Ka anyị bụrụ onye a na-ekiri ekiri. Onye a na-ekiri ekiri adịrọ mma Igbo ntụ. Anyị nwa ji ọgbọ. We are here on earth not for childish play. So know it and know peace. Every human spirit created here on earth is here for a purpose. Yes. We are here for a purpose. And there is gift given to each and every one of us. Now, good application of that, our gift, will uplift us to the greater heights. I can tell you now, once you understand your gift, make good use of your gift,
apply them rightly, believe in me, you will do exploit, you will go far, and you will be happy indeed. Hosea 4:6, I keep quoting it. You know why? Why I keep quoting Hosea 4:6? Because it's very important you understand it very well. Hosea 4:6, I quote, my people are suffering because of lack of vision and knowledge. So vision and knowledge is the key. It's one of the keys you need in order to succeed massively here on earth. Because like I will always say, what you don't know is only a mystery to you. Here maro, ya de okasna de magic. Here I brought rocket science. Man, I can tell you now why you are making some terrible mistakes is that you don't understand how things work. You are here with your personal gift. Each and every one of us have personal gifts. And we have other special gifts that will make us special. Each and every one of us here on earth is here to contribute to our own quota towards making this physical world a better place. But why we are suffering is that we don't recognize the fact that we need to make this world a better place. And they cannot be able to contribute to your quota if you don't know exactly what your calling is all about. In Igbo spirituality, there is force. That force that is behind every man's gift. In Igbo spirituality, that particular force, group of force, there are many, is called Agwu. If you understand their gift and make use of your gift, believe in me, you will go far in life. Because understanding your gift and understand how to apply it will take you far in life. It will make you to understand your calling and for you to be on the right track. So one, Agwu is special gift given to a man to succeed massively. It's like the propelling force. Onye nwere agwụ ma ọ bụ onye nwere call. Agwụ is agwụ, call is call. So once you understand that your gift and you are knowledgeable on how to apply that your gift, believe in me, that your gift will take you to places. You will wine and dine with kings and queens because of that your gift. Listen, we have a quotation we are going to give you today so that you go and dissect it. This particular quotation is what I normally quote often, that a gift of a man maketh a way, or maketh a room for him, for you to be great in life. It will catapult you if only you know and understand your gift. That is why in Igbo spirit we call it Agwu. Sometimes all this your gift, you need to harmonize them and give them direction of purpose. And that is exactly what will catapult you to the height, even beyond your imagination. So, like I always say, there is no point quoting so many other spiritual books. So we say, I'm a Dibia, yes. Dibia, does Dibia quote Bible? I'm not just that ordinary Dibia, because I have gone far in my own research.
Yes, I've gone far in my own research, and I will tell you I've read so many spiritual books. So why I normally tell you I will not start quoting deep thoughts coming for you, because some of you don't even know that we have such sacred book called coming deep thoughts. Yes, so I will use the book you know. Makana na-egosi nwata ahụ n'igbo okwute a na-emetụrụ ya aka, that is parable. Makana ahụ n'okwute. So what I have to do is to always show you it to you, so that you have the different idea, knowledge on how you can apply it. So we are going to read Proverbs chapter 18 verse 16. Listen and listen attentively. Thank you. Proverbs 18:16. A man's gift maketh room for him, and bringeth him before great men. So, that your gift is what will make a way for you. It is only that your gift that will catapult you to the height you can even imagine. In this height is it will catapult you, will uplift you to the extent that you will wine and dine with great men. Great men and women will look for your help, will look for your assistance because of what? Your gift. Are you following? Most important thing is to discover that is your gift. That thing you have passion for, that is your gift. And we so many Agwu. There are many. And one spirit that is behind every profession. And one only they are giftable. Na have ndị mgbọrọgwụ na mkpa ahịa, ndị na-akụ ọgwụ, ndị maalụ na-enwere ike iweta chlorophyll, na-enwere ike iweta antisonet, na-enwere ike iweta many of them. Miss call you on or antisonet more of you, and then I may apply for so illness or wonka. On them, but when I buy no need. Man, no Ibo or Brondon Aqua when that was pharmacist. Man, Ibo, and when that I one neck. Nandosu, Ezeana Canosu, science and technology. Not anybody. And want to go Smith. I had a friend go Smith nowadays. Man, during that time we are growing up. You see, go Smith here and there. No one go Smith. Then I was sorted gold on my knee. I can find go Smith now, man. Some of them look at this. Maybe in a Muga, ever had a fabricate some certain iron, usual iron, heat iron, where they fabricated something. They are manufacturers. They are there to manufacture Osite and rest of them. All giftable. All will done around at their place, their family. Now have a calendar, Denka. All will do install science and fabricating stuff. Name them the architects, the construction people. Then they work on new designs. On a bia. Even in the car manufacturing company, on they work on new designs. Obon or blow gift or blow gift. Can I get taka? If for here go lonka and a botello. Emo no lonka. On the obule tello. Or they work on new designs. Obolo ko say ba odi kumana even computer work. On the noble an editor. Can only about editor. An editor somebody will well the ability to maneuver
and formulate some certain things. Some certain things that is in imagination, and bring it into reality of a sort. An editor will bring two different scenes and maneuver it so that it will look nice. It's an act of creativity. Because when you are maneuvering those things, you bring new ideas, new vision into it, and for you to be able to create something nice, very unique. Okay. I want to do roadside mechanic. Yes, there is some Agwu that is in charge of it. I remember when I was in this Ogbuefi, and I remember vividly that in October, sometime a particular date in October, na no karum makana oke woman not nana. O karum when you come in one idea, oke woman not nana. Now they normally celebrate Saint Joseph, the carpenter, the assumed father of Jesus. He is a carpenter. So that October, they celebrate him as the father of all handwork people. So, but what I can tell you that any gift you have a gift of dancing, music, musicians, entertainment, drawing. I remember when I was a little boy in primary school then. I remember one of my classmates then, called Ekene. We have lost contact for many years now. I remember that time he's a good artist then. I'm always been to field on now. But at that time, I got on a class, maybe waiting for a teacher or whatever. If you go where I go, my pencil, start drawing a fellow pupil. We don't see any other class. Honest and and what you get few minutes later or pass ya akwụkwọ na draw ya ofu any class ya nke bụ isiokwu na onye ọbụla akwụkwọ arụta ya n'ebe nọ ịgba afọ onye draw. That is it. Ọ bụrụ mmadụ ga-agwa gị na onye akụsa ọ ga-draw ya to the perfect that if we are no onye anwa, if we are another picture o sere ma go onye ose onye ya nọ na class that time. I draw Ibrahim Babangida then when he was still head of state. Yes. Okay, see. Very perfect. Only do it na picture. Ka keep to yen kasidi. Only do na picture. O man go head of state I won't know gonya wonye man na gwa gị ha. O ga no na seat. Maka no ma picture of Jagaban. Or go see a medicine or special gift. Organ ever no picture of Jagaban, looking at no picture of Jagaban. Or my go picture of Jagaban, this. Or say, over a mother, I'm going to Jagaban. Yeah, wonderful gift. More than the buyer, more cases, a woman gift. So you open now in a mechanicia or gift to go. You wake a blonde. Name counseling. Your counseling is top notch. Once you cancel somebody, I'm going to say no, I'm well. We keep good advice. You shall mad advice or good bone. When you apply, good result. You end up a gift. And when then you gift of healing. In Mokono, one day we're going to gift of magnetic healing. What's the touchy? Kubioku. Because of that gift of magnetic healing, hang on. In what all no gift. And when they were gift, I call all that one guy money na alum my gen na Abuja that time. Jane no tadro
onye arụ. That time when we gen they use Fairman, big Fairman generator. Gen now only over an area, the previous person now area we don't have a new one. Now all the charge I use a few days, get a break it down. Run apart the whole house. I use a few days to break it down. So no matter where I measure this particular guy, I went to him. Well, charge and born the charge now. Where's Morgana? Jena, Nika will go Jen anyway. However, more make a provision from now till 6 months time. Now may change the gen. But however, Niaga do the gen. Now I'll the gen not getting home services. When I move budget here, now from now till 6 months time, you got another gen. This is gen name maybe every couple, that is every week at most. Like maybe really. But this guy here, where has the charge now? Jena well no and where I wanna can I wanna go to her? Because so no gift here. While on day you go to that sort of opportunity, hello, DJ now, hey, me so Korean name Kumakia. Any now gift. On one day will gift. Gift him to Habro, Nabo, wine in an hour. No, I wake up on a nest. Of no one. What I can when you get go to you. That is go to see what I can go do for delivery. Question it's easy. Only also on it you. But I'm down with a gift. American guy is in my wine. I can have to worry on one. Why would this? Yeah, may we all gift to go. In my own phone, man, with a gift of why demon. She has the ability to communicate with Umwebunafo. She has the ability, after communicating with Umwebunafo, of what is saying or headed to a Kayamo, Cabroscan. You want a Marcaribia. A Marcaribia, and I'm going to see a bogey, seen a bogey. But this idea bogey, Ogi, and Jayon. Only I give somebody very, very close to me. No, from why demon. He can interact with one another. We go one another in our sinner. Now, for why and even when I say, now we are married for since 2 days. The answer of Gamma or the Conway Morton. Opodana, Metonia, Carafo, or communicated to the one. Why in a good marry where I marry? I'm telling you, you're not one with maternity. Ometo Genti. Genti na afọ get chance na afọ ahụ communicated to nwa nọ n'afọ o mecha ọchọ ọgwa gị sị gị na nwa ibu n'afọ na ya communicated to nwa ibu n'afọ na nwa ibu n'afọ nwoke ma ọ bụ na nwa and ihe aka ọ bụrụ iwu onye jegoro scan isi ya hey na ọkụ ya ka scan ukwu ọ gift ka ọ bụ so onwe ndị nwere gift ma onyinye o nwere ofu medical doctor mma ben na ya bụ dị ya maka nne ya ukwe herbalist nne ya bụ herbalist n'obodo a na-akpọ ndị owu onye mma just a personal friend m a medical doctor n'ọgwụ ya dị n'Ọnịcha agbodo achọghị ịkpa afịa ka mkpọ afọ na ya ma mkpọ afọ na ọgwụ ezebụ na ya ma mana ọ dị very gifted because agwụ mara ya o nwere ndị agwụ na-ama ọ bụ na medical doctor mana agwụ mara ya bụ agwụ ịgwọ ọrịa as a physician mana o nwere ike jezie je gwụọ ya na akwụkwọ as a medical doctor ifu na ọ nọrụgoro n'ụlọ ọgwụ ya na ọ ga na-agwọ ya dị iche iche ọ ga na-agwọ ya dị iche iche n'onwe ya ọ bịa na ọ manago ihe ọ ya awụ enwere ike wuti smallest medication ịbịa n'ụlọ ọgwụ ya na-echa gị ahụ otinye gị lab ịpụta ewetara ya result ode ụmụ obere ọgwụ odecha ọgwụ ewetara ya ọsọ na ya adịghị mma sọ na oji ọnụ asị na ọ ga-adị gị mma believe me ịṅụcha ọgwụ ọ dịghị mma ị na-ajụzi kedu ụdị ọgwụ odegasị nwere ike ịnwụ small ọgwụ minor mana ịṅụ ọnụ ọgwụ ka ndị a ya ta ahụ adịghị ọgwụ ife ịbịara nke mana ọ ga-eji ọgwụ dị less gwụọ ya bụ ihe maka na o nwere the gift of healing so nwa na ọmụmụ ghọtalụ how things work mana
the main thing o ji agwọ ya bụ that ike ahụ the spoken words nyezie gị ụmụ obere ọgwụ gasị nwere onwe gị tụ ọ bụrụ na mmadụ sị gị na ike adụrụ ime na onye aghọtara ihe ọ na-ekwu adị m ekwuzi okwu ndị na-agba ọkpụkpọ ihe niile abụ agwụ nwere ndị nwere gift ha gbachaa ọkpụkpụ ebe a ị na-ajụ ihe ụlọ ọgwụ ọtọpedik emegburu mana ọ natara chidibefa adị m ekwuzi okwu ndị nke bụ na ha na-esi ọgwụ ndị na-achọ nwa ihe niile na-abụ gift etu akwadokwu families o nwere famili ndị na-arụta ọrụ ọgbanje ọ bụrụ gift ha na-agwọ ndị ara ndị ya na-akpọ ndị ara ha na-agwọ nwee ndị gift ha bụ na ha ga-abụ onye nchụaja maka na ndị Igbo na-atụ ilu si na oke ochie dibịa chụọ aja ọ dị ka o were nye ndị mmụọ n'aka maka na akpọrọ ya ka ọ bụrụ onye nchụaja ka ọ bụrụ priest nwee ndị akpọrọ ndị awụ ndị priest bụ ha ga na intercede on your behalf n'ihu ụmụ mmụọ a na-anabata ya maka na ekele ọrụ eke na-ewe citizen of Nigeria nwere case ị ga-enwe na court you must look for a lawyer maka na isi hapụ n'ọnụ maka na ọ bụrụ na ilu ukoro for a lawyer ije ihe eme mistake ọnụọgọ ya elu inidiri a lawyer ka o nwee ike wee intercede on your behalf ọnya bụ ihe kwesịrị ịgbakwasara ọlụ a o nwere ndị bụ gift na ha ga-agba afa only nwere ndị bụ sọ afa ka ha na-agba nwere ike na-agba afa n'aka aja ọ gbachala gị afa ọ gwaghị aja ya aya ya chụpụrụ gị mana ọ dị alụ dibịa o nwere ndị wụ prophetic nwere onyinye ịkụ amụma ị na-agụ ya ọgwọ one of my friend my very close friend gift here will be very powerful gịnị ya na-ekwu okwu etu a o nwere the ability of searching your heart o nwere ike ma ya fụbara ya anya dịsọ na gịnị ya na-ekwu okwu ọ na-anụ ya voice ma ọ bụ na-chat with you o use you as a point of contact ọ ga-enwe ike zie gị ozi ga-adị surprise na-ajụ ma o nwere onye gwara ya maka ya ability on call nwere ndị akpọrọ na ha ga-abụ dibịa ya so nwee ndị akpọrọ na ha ga-abụ nke a ma ọ bụ nke ọzọ o gwara ndị akpọrọ na ha ga-abụ aka ji ọfọ yes enwere ndị akpọrọ na ha ga-abụ the business magnet ihe ọ bụla o tinyere aka ya netụrụ ọbụla wụ business o mee ọ na-emete ọfụma nwee ndị na onye abụ ọdọ into politics o dị ndị aka na ha macha ozi to some certain level agbawazi a political juggernaut o nwere na one of my cousin sister then na onwe bido na mgbe anyị ka na-epe mpe logic here was top notch. I'm telling you. One day I be the boy barrister. I be the boy barrister boy carrying herself in secondary school. Today, she's a lawyer. And I know that she will go far. As we speak, on Abuja. Natalia, now practicing well off him here. And I know she will go far. Because ya bụ ihe gbasara eto logic ihe gbasara eji wee mara ndị ọkaikpe ọ dị ya inborn before dezie dị akwụkwọ ya ihe a bụ gift ihe ahụ ịmara ihe ahụ ebe ahụ dị good at pay attention to it your calling might be from there ka were my humble self out
Even bido na my primary school, I love teaching. I love lecturing. Bido in a primary school. Yes. I love teaching. I love lecturing. I don't joke with my book that time. That time I want to use them, I use them day by day. I use in a primary. With that day by day hour, and man ahead of Christ. So I pass out. If you don't go for my keep them for recreation, man on a class. At the time, Mumbai, Auntie Wuka, a friend to my teacher then, was say, one class is all the apple class or something, but other move for other like move for the map for recreation. I want to play one and see the bubble. Yes, mine was that one. Then we make it up. Now I go the next page. I gotta go tomorrow. So obviously now, and I agree that day I want the next day the tomorrow. I gotta go to that page. I want to go game. Where the knowledge. So I didn't want to find I'm not a step ahead of other my classmates. Okay? So above Angela, even from primary 4, can be the prefect. All through since in above and TVC, I get a prefect. I get a class prefect. Okay? Above I'm in group. Above an in group. Then I told you again a leader. No one do ever I happen to remove. Omedum all walks of life. They're born and tea. I got with them. If you don't know, now we're the gift to lead and to teach. But if you want to be a good leader, you must know how to teach, lead by example. So the gift of teaching, Abrota, will be there. Abrota. I remember so many spiritual books. One day I will go say myself, if you know any book, when man I go one, the young one from Egudata, when you are not one I can I say, let us go away here. No kusi nyama no nwie wonye nyenam de akwụkwọ onweta kusi in-depth knowledge about the here water brain or there. The gift of teaching. I didn't teach me when I was say very young. At age of 22, after I went on television. The program about my TV council or a program major different friends. Back then. Yeah, and then I watched television, Anambra Broadcasting Service. Yeah, all this year, 2002, 2000, 2001, 2002, we are doing the program. Now, all Hello Seminar. During that time, let's say we hold retreat. I remember, my market had parish, take audition. And we were pushing the parish retreat. So, teaching has been my hobby. Do more research and teach. So even when another, in fact, when another religion, when they make research and they teach, everyone I get in position of teaching. Because I know they know it's my hobby and I will do it well. Ihe ndị ekwubo okwu ahụ ka e wee ghọta ihe bụ agwụ gị mana ihe ebe ahụ ị na-enwe ihe ahụ ị na-enwe passion for, that is where your strength lies. Etu a ka ụmụ Igbo kwalụ tiri mgbe m batara into business the same thing tiri m bata networking. I became a top leader na networking na company nụrụ networking company about Sante Bali. It's a Philippine company. I work directly under the Filipinas, the Philippine women Nigeria. He promote that supplement. Under few months, working under them, I became one of the top leader. Next in a lecture during that networking hangout.
Yes, he began to give lecture. Because I will analyze it, dissect it very well. Because it's my gift. So I don't know where I gift lies. Discover that place your gift. That is what he get them. So when from there, from that networking, I was exposed to the power of social media. I was in Abuja. But because of that, my gift, one day, try one her lecture, but her lecture had their better because it's not their calling. Manano Abuja Bawan. Yes. I don't Abuja. When I'm man on Abuja one. Now, where down lies throughout that state of Nigeria and even beyond. Outside Nigeria, even Cameroon, I have downline there. But because of the power of lecture, the way I will dissect it and analyze it, you will understand it perfectly. That is my gift. So when Eze-Ana my calling, immediately I set my foot in my compound. That particular night, I have to do my meditation. One of the abandon. I don't remember when I say more than I saw. Nama Batago, the Bahapanatagum can be a lozo, Nama Batago, Kerry Hatch or Kame. Because all this while, when I put another Kerry Hatch or Kame, I should go home. So when Batam, Kerry Hono to Kame, they told me that one, I must be willing to answer my call. Because they try, like I say, priest. That is one. Now that family of four that was destroyed, now once we restore that family of four, now everything will begin to fall in place. Now I get restore everything. After I mess Alan Kawa, where do I carry horse on me? I said one, I'm work a priest by calling. I'm a priest by calling. So and Kagasia. Now more boy Basus Jordan and Ibo. All Nyabata, these two things I don't do with it. Anything over the Basalo priesthood, Ibo Dibo, a church. That is the primary core work of a priest. And to intermediate, go an intermediary. To intercede on behalf of people, Nara and Naka. Are people that came across me. My work is to intercede on their behalf. I was him. Never again. Always on Walo Namonga Abu an ordinary evangelist. No longer we basuzi to teach to the world, to teach to people in Dibo, Home Africa in general. Now the problem is well. Bona ndo kabiaria and we demonize ya our African and Igbo spirituality. Giving a dog a bad name in order to have it. Lots of lies was told against Igbo spirituality. Or to turn them bad way, Messi abandoned. He had to wear them. The here the Quamobo, Camboro, Onyambasos, who were called them mad headish and a capital being or being. Makana goes what I want Igbo put their name to the Ayakamaka won't put. So the young game, Nama the willing. Either goes in them model. Can and Kaka, how will they differentiate each and can and Kaka? Oh, you can jibia. Now the foundation. When I want them Madonna. Igbo spirituality, Abre walk. May go shortcut. The model created room out of where we're in it. And what a propelling force that governs the universe. Once you fall in place and you live accordingly, everything will be falling for good. Manobro na numero like that. Then it's your working a negative arm of God, arm of nature. You will be penalized. So, but my work is to equal them mad here with spirituality.
were agwa ndị mmadụ ọdịnala bụ ụzọ ndụ na ọdịnala bụ ịsọ nsọ ala mmadụ ihe medo chi gị medo ụmụ mmụọ gị na ha so medo ezumezu medo agwụ gị, you will be great in life. Ọnya ka nji wee bịa. And because of na that calling bụ ihe akpọrọ m maka ya, I keep reminding my ezumezu na ha na ọgụ n'ihu ọrụ m, ha nyezie m mma na ọgụ mmejuwe nọ n'ihu ọrụ ha. And ọnya bata na all my time, all these years, every day ọbụla ana m apụta na social media na-akụwa ndị mmadụ gbasara ọdịnala Igbo kwa ụbọchị. The last time I check, onwebere onye ọbụla m furu merienu in Igbo spirituality. But ka m na-ekwu ezumezu si njebe na achọwa afọ adị akọ na akpa dibịa, na ife adị akọ n'ebe ọ na-adị, na ihe mma na-akụziri ndị mmadụ everyday ga-abịa. So I have been doing this for years. If you go to my YouTube channel, you can know years. I will not accuse you. And because of that calling to be an evangelist, that is why I want to be able the first on your ordinary Igbo. There were so many ordinary teachers, but Ugochitubelu temple happened to be the first Igbo ordinary evangelist to have an ordinary television channel. I spend a huge amount of money even at that channel na dey on air every day. But when I'm going my ezumezu na agwa m ya na ga-ebido ka esi n'ụzọ dị taa wee correct negative impressions. Yes, n'ụzọ dị etu a na ọ ga-abụ nnukwute mmapụ ka ọ ga-abụ maka na enwe some audience bụ television ka ha na-elele adọ na social media. So we need to capture them ka ha mmadụ tebe eziokwu. So far so good, we spend huge amount of money monthly. If not on Naga. Yes, we are doing it. And the more money, how they are bringing the money, even surprising me. Because sometimes they use human beings. But what I can assure you is that we keep teaching you what you should do, you need to know. Ordinary Igbo charm making. Charm making is people looking for shortcuts. But Igbo spirituality is living according to natural laws. Once you live according to natural laws, believe in me, everything will fall in place. So discover what is your Agwu. Ordinary Igbo aburo make get rich quick. Aburo onye reward ordinary Igbo nwewe ego. No. Ordinary Igbo will teach you one, since you have come to your root, one, it's the importance of coming back to your root. Ordinary Igbo will now tell you the importance of paying your debts. No onye kwu ụgwọ ojo nwere onwe. Ordinary Igbo will tell you the importance of restitution and reparation. That not paying all these debts, you will be losing much for the fact that you ignore to do the needful. Yes, in the developed world, if you refuse to pay your tax and once you are caught, you will be penalized to pay more. So Igbo spirituality is to draw your attention to make amends and align with your spiritual forces. By so doing, your spiritual forces you have already aligned with will guide you. Like guided understanding your Agwu, align with your Agwu. That your Agwu will refresh your memory to give you the vision and knowledge. Show you where your strength lies. And once you are making use of that your gift, where your strength lies, you go find life. So discover where your strength lies, keep doing it, and because if you keep doing it, you will be excellent in that particular talent, because that is your gift. And there mark no competition in destiny. But you will always be defeated when you leave that place with your destiny. By then also, because often the man they choose many professions and many lifestyle, because they have no one also name me on a career. But secondly, I had a work. I will need to choose your profession because no one also name me, and that particular profession I brought your calling.
ọ bụrụ ya passion ihe nwere passion for ịma succeed. So ka nkwụsị ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a, so always know where your strength lies. Work towards that direction, believe in me, and na-echukwakwa agwụ gị. Ichukwa agwụ mgbe ị nyere ya all their spiritual forces direction of purpose. Ha malụ na channel ha nwere ihe dị etu a. Ị nwere ike iwe onye azụmahịa, ị nwere ike iwe onye ọrụ aka, ị nwere ike iwe onye na-provide services, the middleman. Ị na-eme ka ị na-eme nke ị ga na-ebu ude. Ka nkwụsị ebe a, eji m n'aka na ịghọtago so many things ị kwesịrị ịma gbasara agwụ. Na agwụ a bụ gift go behind every man gift. Whether agwụ ọ nke personal ma ọ agwụ ị ga-eji zụọ ọtụtụ ndị mmadụ ọya, you must recognize the fact and do the reform. Ka nkwụsị ebe a, inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mmiri emi, send ya message na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672. Asị m na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụ aja na-emecha ada ọya ekwu ome. Udo dịrị unu ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Ka emesịa nụ.